Ụlọọrụ Anambra State Signage and Advertisement Agency ANSA ekpupego atụmatụ 2025 Mobile Advert Permit ha maka ụgbọala, tricycle nakwa ọgbatumtum. N'oge ọ na-ekpupe ya bụ permit n'Awka, Managing Director nakwa ọga kpatakpata ANSA Maazị Odele Ujubongo onye kwuru okwu gbasara mma nchekwa dị na ya bụ ikike mere ka amata na agaghị ewetenwu nke adịgboroja ya n'ihi na etinyere n'usoro dijital ma bụrụ nke agaghị emepụta nwu n'igwe ma bụrụkwa nke a nabatara site n'aka ndị ejensi niile na-etinye bụ iwu n'ọrụ gburugburu ala anyị. Onye ọla bụ Joseph Egbeọcha kọrọ akụkọ a n'uju. Ka amata na dịka ọnwa Nọvemba nke 2024 na ya bụ otu enwetara ego ruru nde 50 ebe ihe niile enwetara n'afọ 2023 bụ ego dị nde 18 ma kwukwe na iwunye akụ na ANSA ga-eme ka gọọmenti nwetakwa ego karịa. Onye Senior Mobile Access Manager nke ANSA Maazị Chikezie Obi nakwa onye Senior Digital Access Manager nke otu ahụ Maazị Christian Ume kwuru okwu n'ihe ga-eme ịrụkọ ọrụ nyere ANSA bụrụ nke pụrụ iche. N'okwu nke ya, onye nnukwu enyemaka gọvanọ nyegara iweta ego nakwa nka na ụzụ Oriakụ Amara Onyeka onye kelere ndị ANSA maka amụma ndị ha na-eweta nwere olileanya na abanye afọ na-abịa abịa ụlọ ọrụ gọọmenti ahụ ga-enwetawanye ego karịa.